This symbol the council give a God only person give gonna give God give Zani. They will return back the blessings unto us. But let the council first. Council Goji, Oji, Ogalihu. Egwu, Manuel, council, Manuel, where's your new? Where's your new? I there. Laha, Egwu, Afubi, Autonomous Community Council. Ibi Fubi Okusi, Ezayin, Ogadira Endo, Naha Jesus. Amen. Ochichiya, Gawunye, Imaka, Nyembalile, Dichiche, Naha Jesus. Amen. Oge Kanka, Lono Dua. Aimandi Alagi Chachi. Aigi no Lupuria, La Hudo. Dindo, Mayor support. Nous avons question. Aïe asi, nous pouvons ça. Aïe bien quand on est bas. Kachileke, Gozie ya Ototo, Gozie ya Lehiye, Gozie ya la Uruchi, Gozie ya la Bale. Na Jesus. Yem jinga wa jiminunu. Akanyi nena na jia. I need them my hand for Biakoyana. I got maybe about Koya interpreter. Come on, man, I'll get the Rani Lemana, Jesus. I say, Any Hofutaria. See, I be at you. I see, Bogi Nachi, Oginachi, I had him Manaha, Jesus. John Achachi, the waste I had him man, Naha, Jesus. Or the word on your ma. Otan ko gadi, okwani han kuriye. Ogadere amma n'ụtụtụ. Ogadere amma n'ehihie. Ogadere amma n'abalị. Ndị ọla achị ogadekwara ha mma n'ụtụtụ. Dere ha mma n'ehihie. Dere ha mma n'abalị. Agaghị anwụchi ọnwụ n'ala. Anyị na-arịọ Chineke ya efuru anyị ọnwụ ike. Ma ndị a na-achị ma ndị a na-achị. Ka aka isi ka emeruo. Ọ ga-adịrị anyị otu a n'aha Jizọs. Eze anyị Onyebuchi Onuoha mere ọha zuru ezule emeghị ya taa. Ọpụpụ gị na mbata gị ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị mma n'ụtụtụ. Ọ ga-adịrị mma n'ehihie. Ọ ga-adịrị mma n'abalị. Mgbe ọ bụla na ọ ga-adịrị gị mma. Ya na-eme n'ihu ị nọ n'azụ. Ya na-eme n'azụ ị gafeeleri. Ya na-emekwere n'etiti ifefula. Aka mmụọ agaghị ahụ ebisa gị. Anya mmụọ agaghị ahụ gị. Ebe ọ bụla na-aga ọbara Jizọs ga-ekpuchigide gị. Iwe ezi udo ka ị ga-eso gị. Ebe ọ bụla na-aga udo ga-eso gị. Ije ibere taa ije wee ije akụkọ. Ohu afọ na nnụ afọ. Ụbọchị anyị bịara taa gị na-eji echeta gị. Ogologo ndụ ka anyị na-enye gị. Ị ga-achị anyị otu Chineke chiri duo gị. Ị gaghị agaghị. Anyị nwa na-achịkwa na-achị. Chineke na gị mere anyị ebere. Ebe ọ bụla isi anyị ọ ga-anyị aga. Anyị amụrụcha ụzọ dị ebe ahụ. Ị gaghị na-edu onye bụ ụzọ na-adịghị. Anyị rachara ụbọchị taa
ọbara Jizọs ekpuchigide gị ọ ga-edere anyị niile na mma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Magu obi ọma mmanụ ọkwa mmanụ egwu mmanụ na-abịa biko taa nzukọ anyị nzukọ taa anyị bidoro ikpere Chineke ịrịọ Chineke ọ dị ihe a na-emetọrọ ụwa ala wụ Chineke ọjị gbara eji aga ọjị otu anyị ji ekele Chineke agwakwa Chineke okpuru usoro ka anyị na-asị ọ gịrị nwoke mmadụ nwaanyị mma anyị na-asị udo gị chịrị ndụ anyị wo anyị na-asị ihe ọjọọ ya ezere anyị wo n'ọma ya makuo anyị a na-asị ahụ isi ike ogologo ndụ kwa mgbe keka nke udo gị dachịrị ndụ anyị o ọrụ anyị tiri ụkwụrụ ala ya gwụjikwa oyi o ya gị iri ọhịa gị hụ ka eri anyị ya gakwụ anya o ọ gịrị ama ụtụtụ o ihe ụra abalị n'aha Jizọs Kraịst bụ anyị. ihe abatawo ịdị n'otu abatawo ọganiru abatawo nwanne ịhụ nwanne ya n'anya abatawo onule anya o nwere ike iji unu anya ụdị ihe ga-emetụgharị ya mbụ ebe ndị nọ n'ụlọ na ndị nọ ala bekee gbakọtara aka na-eme ihe anyị nwanne ebe ahụ ọtụ ihe na-eme nke anyị nwa ma ya karịa ndị unu nọ n'ụlọ ịla mbụ anyị na dịka ndị ọbịa anyị nọ emechaa kara anyị akara anyị na-ama adị ebe a ga-echi anya ọtụtụ ego anyị atụta agaghị ma eji ya mee ihe ọma ma eji ya eme eze Onyebuchi Onuoha immediately ahọpụtara ya ya ji ihe dị iche na ọ ga-adị ụmụadị ndị anyị niile nọ ebe ọbụla ha nọ ma nọ nkomoru ọ gara afọpụtacha mmụọ ebe onye ọbụla o nwere fonu ya kpọ ya aza ma ndị nọ ekpo na ebe ime ụwa Australia everywhere dị ebe ọ na-akpọ afụchiala Egwu Ukwu unu aga ịhụ ihe dị iche unu ga-ahụ ọ ga-adị ka unu ma ọ bụ ya na-emetụ bụ mbụ ga-eme because ọ bụ onye nwere ihe ndị bekee na-akpọ karisma ọ kpọghị iwe ike isi ikense nno ya dụba na gị onye ọ kpọrọ ya chi o weta 100,000 naira onye achịrị mba ya gị nye 500 so biko unu gị imewu ị na-ekpere ekpere ndụ ka atụmatụ ọma dị na o nwere ọ onye na-aṅa ntị ọ na-aṅa ma anyị nwa dị unu ala bekee ma ndị nọ n'ugwu ebe a so ana m egwu unu dat ma anyị nwa na ala bekee ma ndị nke nọ n'ugwu ebe a ndị uru akpọ elite ndị hụrụ ụzọ ọ dị ụfọdụ ndị anyị n'ebe bụrụ na anụ mere ha bọtụ ọ fọkachichala ha ledu so unu gara aga ịhụ ihe dị iche so development na-aga ịbịa agakwana ịbịa kwagide unu unu ọtụgbuo unu n'ụtọ lot of ivu a anaghị ivu oge onu ya ndewone ya gaziere anyị o ọ dịkwa nwaanyị ọzọ our ambassador ndị mere ka ha ile eme na-aga ka ọma lanye ya nwanne anyị lacha obi fụrụ anyị ikpogho ma ihe na-atọ anyị rịkpọ obi ifu ekpo ahụ isi ime efu ntutu gị niile guzorocha sometimes ọ na-awụ maka ụjọ but mgbe ihe na-aga nke ọma ọ na-awụ maka ihe obi ọma ụbọchị taa wụ ụbọchị pụrụ iche ụbọchị Chineke gọziri agọzi ihe ịrịba ama na-eme n'ala Egwu Ukwu taa for the first time for years and years and years
we have an amalgamation of Egwu citizens all over the world. Mande gara ofije, mande no nuhu. Anya agbakọta aka. Rịọ Chineke amara. Si ya họpụtara anyị onye ga-ejikọta obodo anyị. Ka anyị na-aga n'ihu. Chineke aza ekpere anyị ọkwa n'ihe anyị. So, ana m ekele ndị nwoke, na-ekele ndị nwanyị, na-ekele even ụmụaka maka na akwụkwọ nsọ si from ọnụ ụmụaka amamihe na-apụta. Anyị abaala na new era. Mụọkwanụ n'ebe a na-represent ụmụnne anyị nọ ofosi okwe ya TPM ofosi na-anọchite aha ụmụnne anyị n'ofosi nara ike na aka dedem our DG Royal High Chief Nduwishi nke Makalam, nara ike n'aka our traditional Prime Minister Royal High Chief Kingsley Chukwu na-enye Igbo kwe nwa Chinemere, ambassador eze anyị eze udo sara ahụ zite ya ozi n'ofesi isi abịa kpọhuo anyị ụlọ ka anyị tikọta aka wulitebe elu ya bịazi ozi ahụ anyị ile ezere n'uvu lọta na-ekwekwana unu nkwa na ozi eziri m zuo si ruo unu na ihe dị iche na-aga ịdị n'Egwu Ukwu Autonomous Community. Udo taa gawa n'ihu, anyị ga-ahụ n'ọzọ zukọkwa kwa afọ kwa anyị. Every year new things. Udo, akụnụba, ahụ isi ike, ịhụnanya, ịdị n'otu na amara Chineke ga-akọva anyị site ugbu a ruo mgbe niile ebighị ebi. Egwu ukwu mmanụ o! Egwu ukwu mmanụ o! Onye eze mama o! Eche m obi dị m ụtọ ka ukwuu. Before m amalite, onye eze achị m ekele gị. Achị m ekele gị ebe ọ dị ukwuu. Kelekwe nna m ukwu, the great TPM. Ọ ụlọ bịara chefutu m small. But ọ meela m promise na ọkwa ichefu m ọzọ. You are a great man, sir. Ndewo, sir. Thank you. Ọ wụ ihe obi ụtọ, wụrụ ihe ọṅụ na anyị nwere a leader like our own king. Anyị nwere a man with a vision. Anyị nwere a man who understands what leadership is all about in this now and age. Alọtara m yesterday ma abịala ngị ya. Anyị anọrọla atụ ha. Mgbe ọ nọ na-akụziri m a lot of things, o nwere plans ọ chọrọ ime na Egwu Ukwu. Obi jupụtara m ka ọ dị ukwuu. I was so excited because we have found a visionary leader and we will follow you, sir. Anyị ga-inye aka. Ọ dị nnọọ nwa ebe ahụ ị na-agaje. Ọ dị nnọọ nwa ebe ahụ ifu anyị na-aga. Ọ dị nnọọ nwa ebe ahụ. Mamadụ o! Ọ dị nnọọ nwa ebe ahụ ifu anyị na-aga. Ọ dị nnọọ ebe ahụ ịkpa anyị na-aga. Anyị ga-eso gị kwado ma gị ike. And obi dị m ụtọ mgbe m lọtara m ahụ my uncles who dede m ha si ala bekee ha lọta. For the very first time, people became so interested in ihe gbasara Egwu Ukwu. Ọ magburu onwe ya very well. And ama m alọtachabụ ha. With your leadership, ama m na ha ga-elọ Ukwu more.
and Tiaka can develop Egwu more. You say quite a lot of things, even about development and all the rest of them. I'm already. Because, sir, let those things start. Kaitiko can develop Webe. I think a boss I want my Webe. I think a boss I want my Webe. Go outside here. You are supposed to come back home and feel at home very well. And you talked about the water project. Sir, I say Bidia for the first time, let Egwu win a water source in this place. I give Kwadogi, or they know to how I give Kwadogi to make it and make it better. And was on my rugby, sir. Always something that happens sometime. Always something that happens sometime. When I actually traveled out, I realized that Onyebuchi anokata. Amagi mo onyumwe gu okpoala. Amagi mo nyawo amagi. And it was so embarrassing. It was so embarrassing. Ya wuro gene. Anyamago nwanye. With your leadership, sir, I can marry you one thing. Because till one sweet, nice festival, at least every year, that will be so attractive, that will bring everybody home. We might call it homecoming. Yes. Let all of us come back home and know one another, embrace one another. See, yes. What did he have one name here, one name? Every lamb who gaga me make it recognize that he had one name here, one name. And Lila no Korea, Mochia, Quaretapanoa. I don't know too much. The country on its own is not that wonderful. But at least we should have a home that when we all come back home, we should have that peace and joy and happiness that we are coming back to enjoy our home. Once again, I want to say a big thank you, sir, for this wonderful ceremony. As a make a legi, because sir, Jishike la kileme. Nebuku, amam nunu ginyaka, kai kwado ezanyi, kwado ma ya ke chirike. Nwobulo owu ogi make water development la lanye, kai me ya welcome. And now here with Obioma and Obi-Wanne, I am not going to know too. Because I'm digging here, there is nothing like peace. There is nothing like unity. And you who this man as a beacon that will all bring all of us together in one peace accord. Egwu kumamano! Egwu kumamano! Egwu kumamano! What's up? Ụmụnna daalụ no agba ekele unu ihe ga-eji kele unu ebuka maka oge anyị nwoke ọnụ kpọpụtara here ama m na amacha asset ya niile ama m na amaoji onye ihe ga-ejikwu ya na ihe dị ya n'isi karịrị akarị ihe ọ bụ n'isi karịrị akarị o wepụtawa ya here unu aga n'owuli because plans ya na-adị very very unique. Mgbe ọ gwara m na ya na-achọ ịpụta adịghị m surprise n'oge aweze unu because ihe o meje mbụ were meruo this time ewere nye ya eze chi awe surprise to ndị awide mmiri ewere m na-agwa unu ụdị support o nwere from you people anyị dị jealous that na be anyị now ị ga-apụtali like this ị ga-apụtali na awide mmiri kịta because of ihe na-emenụ ana m ekelekwa unu jide unu pụrụ ji support on ya ka o nwee ike ime excel very well. I'm going to say, do you aga? Support on another, both from abroad, both from Nigeria and my one. Oh, the mother here, I told you another support. Because all of us doing a web that. Only again, we're doing
and ọrụ ụnụ hụrụ ọ na-arụ ọrụ bụrụ ebe o si bido ọrụ ruo ebe ọ nọ na ritayakwa na-achị ụnụ biko aga m ejisi ike na-ajụ ụnụ ga-arali raund na-enye that support o need because ugwurugwuru be eze so I'm asị na anyị enweghị much to say the little one anyị ga-eme as ọgọ and anyị ga na-asọpọtụ kwa onwe nke ga-erute anyị ọ bụ na unu chetakwa anyị eru ehi ahụ anyị ga-efụta bịa pụọ ya anyị ga-agbakọta aka pụọ ya egbo ọwụ ezigbote eze Chineke ga-eri ya uchetakwa o eze dịrị ndụ ọ gakwa ile eri ihe o ndị wonuwo biko oto nwanyị ya nwoke in character and in deed agụ nwanyị mepere ala anyị ọchịala chia nuo ọhụhụ ọchịọra nwanyị chiawa otu ibe ya just ọchịọra ya tụtụ okwu ndị dị mma mmanụ ụmụaka ọrọkpara mma mmanụ ụmụagụgori obi ọhụrụ mma mmanụ ụmụagụgori ọkpara mma mmanụ ndị nwunye dị ma ha na-akwụ ya ole ndị nwe awụ ya ana m ekele Chineke ebe ọ dị ukwuu n'ihi ụbọchị taa obi fụrụ m ekpọrọ dịka ndị ọhụụ anyị na-ekwu na anyị nwere onye eze dị otu a Chineke rọpụtara anyị ọ bụghị n'ike anyị ọla ntụziaka Chineke anyị enwe ya tinyere ụmụ di anyị na ndị nwunye di anyị ndị Chineke ji na-eje ozi na Egwu ukwu ime ka ụbọchị taa bụ ihe dị ire masị Chineke onye mere ka ọ dịrị anyị otu a ya rịọ otuto n'aha Jizọs anyị na-arịọ Chineke ndị niile kwuru ka ekwutechara anyị kwesịrị ka ekwu ha gọziela onye eze anyị ma na-agọzikwa nwunye di m ugo eze m ugo chara acha ugo eze ga mba adịla gala mma ịnwa anyị ikpọma kpọrọ onye eze aghọtaghị onye na-alọta ahụ dị n'ala afụgiri ama otu ọ dị ya ndị niile makwadị na anyị na-egaji anyị mma asị m Chineke omekakwa ma dị ebe haleluya ụlọ amụchile onye eze adịla gị ji envelope wunchu okpu agiji megi cronet on 23rd council na-ezuru okpu council jikwe akpọrọ ji asatọ n'otu ụdị isi agụ na-asị gị anyị pụrụ azụchi anyị gawa ụbọchị idu gị na ahụike ụbọchị gị nọnyere gị n'ụtụtụ ụbọchị gị nọnyere gị n'ehihie ụbọchị gị mere gị mgbe onye ebe imehere Jehova ka gbaghara gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ndị kansụl nọ nga ndị Egwu ukwu na ndị enyi ukwu unu aba ma enyi nne m ọ dịghị ihe nwa dị oju eju ọkwanụ ma ọ dị mma n'isi iji ya so ka ndị nwanyị na-atị ya na emeju emeju ala mere etinye 100.
ala ọkpụ ala Go soon now, Jesus. The spokesman, please. When you use the attention. my village here. He will respond. I thought he may respond generally. But we will do it. When you name it like that, man, I love you. I'm going to watch you. I'm going to see you. There is no everybody to make they play with all the book guys. First is the history of our land or Hajra Kahambe. All you want to I let you in the best. Check it goes in
Ọdún gbé ike chi ya ghara isi ụtọ. Anyị bịara nga ịdị were ihe anyị jiri na-asị ka ị gaa n'ihu. Ị ga-eka nka ife n'elu ị ga-ife n'atala. Ị gaa n'ụkwụ n'ala ọ dịghị onye ọjọọ ga-ahụ gị. Ndị ọjọọ niile gị kpọfe. Gaa gbaala moto ị ga-ịga lọta n'ụlọ gị. Jizọs. Ugbu a anyị bịara ka anyị kele unu. Anyị ji ọchị o jiri mara ọjị Igbo. Ọhịa na-eji anabata mmadụ, ọhịa na-eji ekele mmadụ. Anyị ji ugwu, anyị ji mgbe mbụ mgbe abụọ. Nke a wụ rede ọyịla ọwụghị nkwụ elu. Nke a wụ ụdị isi agụ anyị. Nke ewe akpa garị. Mgbe anyị nọ ga mgbe anyị nọ ebe ahụ mgbe anyị nọ there physical ọ dị there physical. So anyị nwere si ụbọchị ahụ ụbọchị aka efu ọbụrụ ọdọ anyị dị ife uche afọ ha na-amụ eze our Royal Majesty eze Onyebuchi obi anyị niile bụ mkpọọ ịhụ ụdị onyinye afọma onunye maka ịkwagide donation nke na-abịatado on 20 pounds. Anyị ewetala ihe ndị a niile a na-akpali ya. The Royal Highness ga-eme respond generally mgbe oge ruru.
All these did la way we did shares it. True guys. As a bubble and working why jam and come on wins. I will as I Jesus. Guy in the hour. Because I now go there buying because you know a total support, and that's about who the kind of relationship we do. Over today, I hear the night of I key in because 191. Can't go up. Anytime we get, I haven't going to go for like a gathering of once a year. Talk a lot of. That's what I got like even key in. So when I go back in Kaigeme, I neck leg after just guys put on where this belong.
Eze, obi dị anyị ụtọ. Ọ bụrụ ndị bekee ha use the word wonderful, a wonderful, colorful ceremony. Onye Anambra sị, atụrụ m anya ya, which means unexpected, that today's event is as colorful and as good as others. All a mark of leadership. Although, if you remember, yesterday or day before yesterday, as a sheep, although Madrid, as a sheep, was Riruaka. I said it in front of you. Never here. Even there, as a motion on God, my family member. Moral attributes here, his choice. Only if you use one, for instance, as an example. Only hala hop for that. Oh, as a motion, Ebu Mokabia. You know how they go before you go. Call good enough. So, Eba Fujian here, Gohohanya, I am blessed with the crop of essence that are good and worthy of their calling to be custodians of our people. Accept my congratulations. Congratulations, sir. I know what you mean. I know what you mean. Your subjects. I know what you mean. Congratulations, sir. Eso had them do. What did he get? Yes, yes. Oh, no, no, what you mean. Oh, why I know what you mean. Congratulations. Finally, Biko, congratulations. Ambassador, a great young man. I'm in the same color before. Chileka, Shila, Bulia, Bulia. I like a Chileke. Oh, yeah, bring me Helile. Marase, always a gate. Ndingwe autonomous community. Seta hat mama. Afukiri when there's a tongue. And there's a tongue. How to under the leadership of Eze Chionye Charles Mbuli. Eze Azrume. So I like it. And my quality Eze engineer sir doctor. Doctor, this was well. Chijoke, Chikwen, Eze Ogafo of Egwu Mamanuo, Afugri Mamanuo. Dịka na-esi Egwu ya. Obi from Ipogota. Ihu that enyi m nwoke, my colleague, Eze Onuoha, is ascending to the throne. Dịka ndị na-ekwu ekwutechala ya, ọwụ onye kwesịrị ịnọ na Afugri anyị as Eze. With him, the changes starting from Iriji and Afugri. With him, with Ezenguli, with myself, and with every one of you, Alanya Afugri, Agimeziano, Anamasi, Ezono. Chileke ya gozi ejele ori akọ. Udozi akọ gị. Ugweze. Chileke ya gozi unu. Unu ga nka na this throne. Unu ga chi Egwu Ukwu. Chikwa Afugri. Otu o kwesịrị. Chileke ga-enye unu wisdom. Mmaji otu o si nye Solomon. Sinike
I'm thrilled with this kind of ceremony I'm seeing today. Anya belebe okwa ihe ka anyị mụrụ na okwa ya niye. Ndewo ni o. Ana makulite oke nwanne Ọchụmukwu nke mbụ nwoke chara acha eze na-aga mba ife ọnụ ọ dịzị mmiri na-enwe mkparị ụka masịsị iwe eze nwere Egwu kuba manuo. Ahụ manuo. Igbo ba manuo. That's the problem. Because ona hola guy be ata. Ezunu. Ezonu. All my type of person. All my type of person. Aya hindi. Ogi tele ya. Oge chukwu mere bụrụ na bịa ya so hapụ wezu ama qualities o nwere eze awụghị ihe a na-aga afro de chie no eze like ọ dị otu onye bịara ya shi dimkpa a na-amụ ya amụ a na-amụ dimkpa amụ a na-akpụ dimkpa akpụ ọ dịghị nke ị ga-abụ ije hụ akpụ ọ dị ya na-emeghị mụ dị I'm very happy even oge m rutere bịa hụ otu unu shiri bịa nabata eze I was very happy and all somebody nwere my type of quality asị m otu anyị bidoro n'ije Chineke gị du anyị n'udo na ụda ahụla ihe a na-etubu a na-eme ebe ọbụla a ga-asị omenala ana m emere ọha na-emekwara onwe m biko ọ dị seti mmadụ ole bịara grupu ole bịara nga adị ole ọ grupu biko unu kwagide eze unu grupu atọ ahụ abịa kwuo abịa onye ọbụla nwe onye isi grupu ahụ mbịa nọdụ ọdụ mgbe ya bịa wetara maka nọmba ya benye 100,000 biko unu kwenyere eze unu na-anọgide ya eze awụghị ọkachamara ọ dị eze ka ebe bịa nọ echi na-azụ ụlọ bibia karịa onye ezi imekwe n'ihe otu ime ihe otu ọ ga-ede mma erute mgbe ọ ga-ebibi ikwu okwu na abịbịa che ma ọhọdụ ọgwụ ọ dị ọgụ ọ gwara agụta akara achị m ya dị unu na mma otu ọ na-aga ime ememme na 23rd Chineke ga-idu anyị niile anyị abịa nọdụ nga ahụ eme ya gazie n'iru ya n'aha Jizọs abịakwa ezu onye tupu ezu na-abụrụ eze aha ya wụ mere ọha ọ dị mbụla emere ọha ọ gwara ihe o kwesịrị ime hụ onye eze kwesịrị enyi ya ahụ na ihe ọjọọ eze unu toruru ya ọ dị mgbe o ruru ma bụrụ ọkpụ olu eze na afụgiri ya na-ewute m taa enwela m eze Chikwekwe m wee eze Ọnụọha ugbu a na mụ na agwara n'otu afụgiri siri agaji anyị gị wekwara otu ahụ wala ọhụhụ nwee mgbanwe dum anyị kwesịrị inwe anyị na-ekele unu otu unu si gbakọta gidigidi akwa ya wụ eze ọ ya dị ihe unu mere taa ugbu a unu mere otu anyị si biko ni site n'ike Chineke unu gị ndị otu ụlọ aga n'ihu anyị na-eme otu ahụ gị anyị ma n'aha Jizọs
ndị ebu hụ anyị ọ dị one word ha dey use carry ma bịa ụdị ihe achọghị m use ha na-asị obi ọha vụrụ ha kwụ unu anụrụ ya obi vụrụ m ịkpụrụ ịnọ nga nga anyị bidoro mewe ihe ndị mba na-eme anyị bịa n'aftaghị ya mewu ya ya gadịla egbere uhu anyị enwe ike nwee powerful ezes especially na Fugiri anyị ga nwere 3 wise kings na Fugiri ọ dịghị ọmaka nke ahụ biko ni o ihe anyị fụrụ obi o ihe ahụ niile mụta ọkpara tụrụ mgbe mbụ ahụ ekwesịrị ile mana Fugiri ka emezukwa ya ugbu a n'aha biko Chineke ga-ime ka ndị eze atọ anyị a ha dị ndụ iri anyị ogologo onye eze kwesịrị ịnwụ ha ga-ebi ndụ ogologo n'aha Jizọs ma mmadụ na-abịa ọgọmeme ekwe otu kwesịrị ka o si adị mmekọ nke ụmụnne ụbọchị keta ihe mma ahụ o juru m anya pụtazikwa m anya ya o anyị bịara ozi onwe anyị na-ahazi onwe anyị si chita agaghala ihu ọnwụ ihu na agaghị enwe bakwa ya n'ihe anyị ekwukwe nsi udo oge echiwo biko onye mmarị ụka mmụmụ ka m abụọ onye fụta ya jọ nwanne bọrọ agha o ọnwụ na ya n'ihe ama ekele maka ozi ihu nyere m ihu ga mere gatiri m na high job o jikwunu dure m ihe agbanweela eze Egwu ahụchi ka anyị gara unu mgbe m bido ihe m na-agụrụ si afọ ọwụla pụtara m ihe ọnwa apụtaghị unu chụfụ m otu akọgịra n'aha Jizọs anyị agbakọtara chịpụta ndị ebe ka anyị nọ na mba ofesi ọ dịghị mba ọwụla ga ịgara ihu ụtatụ ndị n'ofesi anyị achịpụtara gbuo onye na-apụta chimchi egwugwu gị iche otu akọgịra n'aha Jizọs onye ugwu onye nta ọgụrụ na mmanwụ ụtụtụ ehihie anabara ọgụrụ na mmanwụ ndewo na-abịa unu eme ndewo anyị ga-ekwubi okwu ebe a ugbu a ka ala Egwu Ukwu chebe eze anyị ka ala ọhụhụ chebe eze anyị ka ala Abia steeti chebe eze anyị ya gọzie ya nye ya ogologo ndụ ọchịchị ya dịka anyị kwuru okwu n'isi ya ga-abụ ọchịchị ọganihu ọchịchị udo ọchịchị ịdị n'otu ọchịchị ịhụnanya ka ọ dị otu a n'aha Jizọs Kraịst. Anyị na-ekwubi okwu n'ala a n'ụbọchị taa ala nụrụ ya ala nụrụ ihe ị na-anụ ihe nwere ntị a na-ekwu ego okwu n'ụbọchị taa n'ebe ọ gbasara eze anyị ị ga-echebe ya n'ụtụtụ ị ga-echebe ya n'ehihie ị ga-echebe ya n'abalị mgbe ọ na-apụ ị ga-ekpuchite ya mgbe ọ na-alọta ị ga-ekpuchite ya ọkụ agaghị akọ ya ọsọ chụwa ya ọ gbakwasị ụkwụ n'ala ọ ga-enwe mmeri na Jizọs Kraịst. Ndị na-esoro eze aṅụrị ọṅụ ihe ọma soro ha laa n'ezinụlọ ọkụ agaghị akọ onye ukwu ọ gaghị akọ onye nta udo ga-adịrị ezinụlọ ọbụla ndị ketara oke n'ụbọchị taa nke a ka anyị na-ekwubi n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ